Akụkọ m chọrọ ịkọrọ unu ugbu a bụ akụkọ mbe na agụ. Ịkwara ewu ije oke rurube rube, ewu ije oke rurube rube, egwu kara gị o gidewe ọgụ gbawa rurube rube, mana ọrụ kara gị o gidewe ọgụ rụwa rurube rube, ntị tịrịrọ ntị tịrịrọ ntịrọ jegirije jegirije rurube rube. Ya bụ akụkọ mbe na agụ. Dịka m kwuru na mbụ, mbe na agụ na-ama aka onye ka amamihe. Mbe asị agụ na ya nwa bụ mbe ka agụ ịma ihe. Agụ asịkwanụ n'onwe ya na amamihe mbe dịka amamihe onye nzuzu n'ebe ọ nọ. Ha abụọ bịa were ma aka kpọta ụmụ anụmanụ ndị ga-agba akaebe ka amata onye ka amamihe. Ha kwenyere na onye bụ ụzọ rụchaa ọrụ ubi ya na onye ahụ ka amara ihe. Ụmụ anụmanụ ndị ọzọ bịaworo ndị ọgba ama nyere ha. Agụ bịa rịọ ụmụ anụmanụ ibe ya ka ha biko nyere ya aka, bịa nyere ya aka kọọrọ ya ugbo na ubi ya. Ụmụ anụmanụ kwete. Agụ na ezinụlọ ya were buru ma ji ma ede na ihe oriri ndị ọzọ dị iche iche ha ga-eji leta ndị na-abịara ha ọrụ ọbịa. Mbe n'aka nke ya were gaa rịọ ndị egwu ka ha wee bịa kụọrọ ya egwu. Ọ chọchakwara ebe ọzọ ọ ga-akụ egwu a. Ọ bụrụ n'ụzọ ndị agha gị gara agụ ọrụ ga-esi gaa ọrụ a. Oke mbe na ndị egwu ya aga na-akụ egwu a. Ihe m ga na-ekwe m rurube rube, ịkwara ewu ije oke rurube rube, ewu ije oke rurube rube, egwu kara gị o idewe ọgụ gbawa rurube, mana ọrụ kara gị o idewe ọgụ rụwa rurube rube, ntị tịrịrọ ntị tịrịrọ ntịrọ jigiri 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 rube rube. Ebe agụ na ndị ezinụlọ ya nọ n'ubi na-echekwanụ ndị ga-abịa ịrụrụ ha ọrụ, mbe na-agụ egwu a. Onye ọbụla na-aga egwu pụta, ewu adọsa ọgụ gbawa egwu na-atọ ha na-agba. Ọkụkọ pụta, ọkụkọ edesa ọgụ gbawa egwu. Anụ ọbụla bịara desachara ọgụ ya gbawa egwu. Agụ na-atụle ọ gịnị wụ ihe jikwa nọ ndị a? Kedu ihe mere iwe abịa agụ? Iwe abịa agụ were na ezinụlọ ya were iwe. Oge ha chegidere ndị kwesịrị ịbịarụ ọrụ ha ọrụ ha hụrụ, ha were iwe lawa. Oge ha na-ala, ha pụta n'ụzọ ebe ahụ esi ala n'be ha. Ka ha na-apụta, lekwa mbe, lekwa ụmụ anụmanụ ndị ọzọ kwesịrị ịbịa bịa rụọrụ ya ọrụ ka ha nọ na-agbara mbe egwu. Ebe ha na-agbakwana egwu a, ndị nke ezinụlọ mbe nọkwanụ n'ubi mbe na-arụkwanụ ọrụ nke ha. Ha arụmigo ọrụ ha rụchago tupu agụ na ndị nke ya na-erute, ezinụlọ ya na-erute ebe mbe nọ. Ha na-abịa, ha na-anụ ihe na-ada. Ịkwara ewu ije oke rurube rube, ewu ije oke rurube rube, egwu kara gị o idewe ọgụ gbawa rurube, mana ọrụ kara gị o idewe ọgụ rụba rurube rube, ntị tịrịrọ ntị tịrịrọ ntịrọ jigiri
jegiri jegi jegiri jegiri jegi rube rube ihe a wee tụọ agụ n'anya agụ gbaa aka n'isi si mbe odogwu ka ịbụ ọ wee bịa mara na mbe ka ya ma amamihe n'eziokwu ifochakpi ọkwa ihe unu mụta o kwesịrị ịmụta ihe o. Okay. Ama m na unu mụta ihe n'akụkọ nke mbụ m kọrọ. Akụkọ abụọ ahụ akụkọ gbasara ụmụnne anọ. Ka anyị bido. Anụ natara m ọkwụrụ n'ụwa kirija ka kirija ihe ka ele nne ya o kirija ka kirija ihe ka enyi nne ya o kirija ka kirija ihe ka agụ nne ya o kirija ka kirija. Nke a bụ akụkọ gbasara ụmụnne anọ, ụmụ anụmanụ anọ ofu nne mụrụ. Ụmụ anụmanụ ndị a gụnyere ele, enyi, agụ na nwanne ha nwanyị. Mgbe ọbụla nwanne ha nwanyị a na-awasị ha anya, ọ na-akagide ha anya nke ukwuu, na-abara ha mba n'olu ike. Ụmụ anụmanụ ndị a were na-eche ihe mere nwanne ha nwanyị ji akasị ha ọdịka anya. Ha chere ọtụtụ ihe, ma ọ ga-abụ na nwanne ha nwanyị ejikwaghị ha kpọrọ ihe ọbụla ọzọ, ma ọ ga-abụ na nwanne ha nwanyị nwere ike ka ike ihe a na-eche ha echiche ebe o riri nne. Nwanne ya nwanyị a nwekwara n'ugbo ọ na-akụ ọtụtụ mkpụrụ ihe akụmakụ dị iche iche. Ihe akụmakụ ndị a gụnyere ọkwụrụ, ọka, ose na ihe akụmakụ ndị ọzọ. Ihe ndị ọ na-akụ ọ hụkwara nụ ha n'anya nke ukwuu. O jighị ihe egwuregwu, o jighị ihe enyetụ mmadụ. Ụmụnne ya ndị a were kpebie na ha ga mebie akụmakụ a. Ha mebie ya, ha ezo wee mara ihe nwanne ha nwanyị ga-eme. Ha were gaa na ubi ya ga mebie akụmakụ ndị a ebe ọ kacha nke ọ kụrụ ya, ma zoo n'akụkụ ebe ahụ. Oge nwanne ha nwanyị rutere ebe ahụ, o were hụ ihe mere. O wee hụ na anụmanụ ndị ọzọ emebichala ihe akụmakụ ya. Nke a wee wute ya, o wee daa bewa akwa na-eti na-agụ. Unu ga na-ekwere m, kirijanụ ka kirija. Anụ natara ya ọkwụrụ n'ụwa kirijanụ ka kirija ihe ka ele nne ya o kirijanụ ka kirija ihe ka enyi nne ya o kirijanụ ka kirija ihe ka agụ nne ya o kirijanụ ka kirija. Mgbe ọ gụrụ ihe a, ụmụnne ya were lekọọ onwe ha anya si ewuo na nwanne ha ka jikwanụ ha kpọrọ ihe, na nwanne ha ejikwanụ ha egwuregwu, na nwanne ha ka hụkwara